une omenala ọba amakwara ọba egwu ọdịnala Zinike ụra na eze kere m unu onye na-ene ihe nji n'aka kịta ọ na-asịkere ụdị ya ọ mara na ya bụ egwu dị iche ndị ọcha were jita nke a bụ jita nke ndị Igbo ihe anyị na-ene kịta bụ osisi kpọrọ nkụ mana ọ na-ekwu okwu n'aka mgbada igbuo mgbada ebe ị ga-afụ na mgbada na-ekwu okwu bụ ịgba ya akpụkpọ ịgbasị anyị mgbada akpụkpọ kpaa ya n'anwụ tinye ya n'osisi kpatazie akpụkpọ ahụ aka ifuzi ihe dị iche na mgbada ihe wụrụ anwụ na-ekwu okwu otu a ka ọ dị nge a njikịta osisi ka ọ bụ ọkpọgo nkụ o wee sị gị tinye ego dị ihe memere itikwe ememere kịta ga nji ya ga-ekwu anyị weta ezi onye memere mete ya aka kwụsị na ihe dị iche gee ntị gị n'ihe ọ ga-ada kịta ka ị mara na nke a o yiri eyi ọnụ njita ndị ọcha ebe ọ bụla m bịara egwu ndị jita nọ ha ga-akwụsị egwu tima finish ụmụ nkịcha bifo ebido maka a chara nji ụmụ n'ihe a eruzi ụmụ nke a ha yizi onye ha ejio nke ha nke ha echiburu mana nke a bụ ọdịnala mụ na-eji ahụ otego ihe a bụ fọrọ maka Chineke ka o si maka ọdịna Baịbụl kpụrụ une na ụba akwara ji ahịa mma wee sojiri okpuru ahụ na-aga gwagee ntị ka ịnụnụ ya na-ekwu osisi kpọrọ nkụ na-ekwu okwu ụkọ na-emere nke a bụ egwu ndị mmụọ ọ na-akụ n'ime ọhịa wee agadi nwaanyị wee pụtazie gezie ntị wee baa ya n'isi oboro nke obu dọtiwe n'ala jewezie kọfụ ihe na-ada wee pụtazie pụta agadi nwaanyị na-akụ egwu a wee na-ewetie ya jekwute nwaanyị si na egwu atọkakwa nwaanyị wee kụziere nwaanyị egwu a wee buru egwu a wetazie ụlọ kụwazie egwu a si nsi a anyị wepụtazie egwu a bụ egwu nwere anyị were egwu na wee riwezie ihe n'ọkụ na anụ ọsa were wọsa ụwa Kote nambo na kune no megu na bumo begu na kwane kote nambo na kune no megu na bumo kene na numu kwa mune kene munu na kwane kote nambo na ndune na kuna na kwa na mebo bayi na kune no beg amoka bayi ni na mebo neke nunu I'm
ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike.
Yeah.